Igbo kwenu wee. Igbo kwenu wee. Igbo kwenu wee. Ndị Abịa kwenu wee. Ndị Anambra kwenu wee. Ndị Ebonyi kwenu wee. Ndị Enugu kwenu wee. Ndị Imo ndị mma kwenu wee. Naịjirịa niile kwezuonụ. Ọ bụ mbụ nwanne unu Maazị B, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu anụ olu ya n'oge awa. Ana m ekele Chineke na o mere ka ndụ fọrọ anyị, ka anyị kulie n'elu akwa ndina anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche n'ụbọchị taa, ma aga mee ihe niile anyị na-eme nke na-enye anyị ego ma batakwa na ndụ na ahụ isi ike. Ka anyị kelee Chineke maka na ọ dịghị mfe. Otuto dịrị Chineke n'aha Jizọs, amen. A sị na onye ụlọ ya na-agba ọkụ ọ dịghị achụ nta oke. Ihe nke a pụtakwara, a sị na atụ ilu kọwarịa mmadụ ego eji lụọ nne onye ahụ na o furu nkịtị, mana mụ ekwenyeghị na nke ahụ, maka na ihe onye amaghị ibe agwa ya, ihe onye amaghị ibe ezi ya. Ndụ unu dị m mkpa dịka ndụ nke m si dịkwa unu mkpa. Ọtụtụ ihe na-eme ugbu a, ama m na ọtụtụ n'ime anyị na-emere nkwado tupu ụbọchị taa, sị na ha ga-eme njem n'ọnwa Ekeresimesi a nke na-abịanụ na ọnwa ọzọ. Ọtụtụ enweela nkwado dị iche, nkwado pụrụ iche maka ọnwa Ekeresimesi. Onwe ihe dị njọ na ya. Ị hụrụ ụlọ ahụ arụgasịrị ebe niile? Ọ ihe inye Chineke ekele, mana ọ na-adịkwanụ mma ịdị mma. Onye ahụrụ taa ahụ ya echi, ọ bụghịkwa na-ajụ ihe. Ụlọ ahụ ị nwere ike kwakpuru n'ime ụlọ, o nwere ihe mere na ọ dịghị njọ na ịrụchara ụlọ gị kwakpuru ya, ndị mmadụ abịa na-ekele gị, nna ekele dịkwara Chineke. Ịkwakpuo n'ụlọ gị, mmadụ asị gị ịgbapeghị ụlọ gị ka ịkpọ ndị mmadụ oriri, atụpụkwana onye ahụ ọnụ, maka na iwu awụghị na ị ga-akpọ ndị mmadụ oriri na ị na-emepe ụlọ ọhụrụ. Obi ndị mmadụ ajọka, tụmadị ugbu a anyị nwere Ekeresimesi. Ị na-ajụsị ndị ị na-eme ịla ụlọ inye ego iji nyere ha aka, kedu ihe mere ha ji ha agaghị na-ekpere gị ekpere ka ị dị ndụ, maka na onye dị ndụ na-ahụ ihe ọma, ka ị dị ndụ na-akpata ego, kama ha achọ ụzọ a ga-esi wepụ gị. Ndị ahụ ị na-enye ego, ndị ahụ ị na-egosi iji ihe Chineke ji gozie gị, na-agọzi ndụ ha, ha bịakwa ha na-achọ ụzọ ha ga-eji memila gị. Ha ga na-asị gị bata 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 bata, ka ị na-abata ihe mee gị n'ụzọ, ọkwa n'isi gị. Ihe ha ga-emewe akwa ka ha ga-ebe. Onye becha akwa, ebulata ozu onye ahụ nwụrụ anwụ, bulata ya na obodo. O nweghị onye ọbụla ọwụ ya bụkwara nne onye ahụ maọbụ nwanne ya kacha hụ ya n'anya maọbụ nna ya ga-eso ya lakpu n'ime ili. Akwa niile a na-akpụrụ anya n'ọnụ ebe a ka o biri, akwara ha anụ onye a dọba ya n'ime ili. Okwu agwụna, ụlọ ụka gbasala. Ọ otu aka ọ dị. Ihe ga na-ahụ chai mkpọ mụ na ya ka kpucha mbọchị dị otu a, chai na ọnwụ gburu onye a. Ka ha na-eme ihe a, ka ha na-atụkwa anya ka a mara ma ebutekwene mmanya ha ga-aṅụ. Ka ha na-ebe akwa, ka ha na-ama ụfọdụ dịka o si amụ na agwa m ụlọ ihe a. Otu nwanne m nwoke hapụrụ, a ka buru ozu ebuje na ụlọ ebe nchebe ozu. Anyị na-eme ka anyị gbagharịzie, maka ụfọdụ mmadụ bịa ndị obodo anyị, ụfọdụ n'ime ha mkpụrụ anyị ma mmụọ ọnụ mmiri asụ ka o ji tinye ọnụ mmiri ebe a, so na anya mmiri. Ịma nwanne m nwoke, ịma enyi m nwoke, kedu ọnwụ gbukwe ya chai. Ka o mere ihe ahụ, o rughị 1 minute o mechara ya, otu nkeji. Nke ọzọ bụ unu na-akwadokwa ma ihe a ga-eji na-eme ihe nkwamozu. Lee ya anya, tụpụrụ m ya ọnụ. Ọ gị na ọ ndị akwa ofu nwoke ya, ofu nwaanyị onye ara ọsị na nwoke onye ara ọsị na ọwụ ogbu ebe.
ọwụ ha asị na ọ ha gburu nwanne m nwoke, mana o nwere okwu mmadụ ga-ekwu ịhụ na ihe ndị mmadụ chọrọ abụghị bịa na mmadụ nwụrụ na kwara gị. Ihe ha chọrọ ihe ha ga-etinye n'ọnụ na ihe ha ga-aṅụ na ihe ha ga-eri. Ma inweghị ihe ndị a, hapụ ha kọchawa gị. Ile anya ịhụ na ebe mmadụ nwụrụ onwe ndị mmadụ achọghị ịma, enwe onye ziri gị ozi. Ihe na-emetụta ha wụ gịnị na gịnị ka ị na-eme nkwado iweta a ga-eri. Ihe ebe a na-achị ọchị ebe mmadụ nwụrụ ezie ka ọ nkịta nwụrụ, mana ọ mmadụ na-eku ume ịma na eburu ozu onye ọzọ n'isi, ọ dịka okwu nkụ ka ebu. Ile ọtụtụ mmadụ anya ebe a na-aga akwamozu, onweghị onye ga-abịa ịhụ ka esi eme emume, ka esi eri na-aṅụ. Agwaghị na onye a nwa okorobịa nwụrụ ihe a ma nwa agbọghọbịa, ị gaghị ekweta. Ị ga-eche na ọnwụ onye nọ na puku afọ na ya nwụrụ ihe a. Ị gaghị ama na ọnwa okorobịa onye gbara 14 maọbụ 15 nke ka bụ nwatakịrị dịka esi elele ya n'afọ mmadụ gbara, a na-eri na-aṅụ na-achị, mana ọnwụ mmadụ nwere ihe a. Enweghịzi ebe ị na-aga ka akpọkwara ndị nwa na si na ọha nwa nwee onye nwụrụ anwụ. Ha nwa na onweghị nke ha sef. Akwa a na-ebezikwa ugbu a anaghị ebere ya ọkara awa. Onye ọbụla ha na-ekwuzi ihe ka a kwado ihe a na-eri. Onye ọbụla enwere buru onwe si ebe a bịa mgbe eme na-eru onye ahụ anya ọfụma. Ihe ọzọ na-atụ anya ya wụ nri, ihe ọzọ na-atụ anya ya wụ mmanya. Mana achọghị m ka oke nketa unu bụrụ n'ili. Achọrọ m onye ọbụla jechaa njem na ekeresimesi ya na-abịa ka ọ leta na ahụ isi ike n'udo. Otu ahụ ụkwụ ahụ iji wee laa ka ị wee leta. Nke ọzọ m na-achọ ime ka onye ọbụla ghọta bụ maọbụ ka onye ọbụla anọbụ, ọ bụrụ na ihe iji alụ ụlọ na ekeresimesi abụghị ihe dị mkpa, ọ bụghị ihe kwata isi kwata agwa, biko emekwana njem ahụ. Nọruo ebe ahụ ị nọ. Ọ bụrụ ndị a na-ewejere ego, biko mee gịnị? Wejere ha ego, tinyere ha ego n'ọba ego ha. Iwu abụghị na ị ga-abata ụlọ ma ahụghị gị. Ekeresimesi ọbụla na-ahụghị gị, a ga-emekwa ekeresimesi ahụ. Hapụ ndị mmadụ na-ekwu ma ahụghị gị kedu ka esi eme ekeresimesi. Tupu ị bụrụ ọgaranya na-ewepụta ọgaranya nwere obi eji eri ego, maka na o nwere ihe dị iche na onye awa ọgaranya, nwee ihe dị iche na ụmụ ọgaranya mana ọ na-ewepụta ego. Ịwụrụ ọgaranya nwere obi eji eri ego. Tupu ị bụrụ ọgaranya nwere obi eji eri ego, akwa ha na-emebukwa ekeresimesi. Akwa ha na-etinyekwa ihe ụmụ ihe ụwa n'ọnụ. Kedu ihe meziri mmadụ ga-eji agwa gị na ma ịbata ọ ga-adị ka agba ha Krismas? Onye ahụ ọ dị ndụ tupu Chukwu agọzie gị site na ihe mkpata gị. Onye a ga-adịkwa ndụ rukwe mgbe ọ ga-ahụ gị. Ọ ga-adịkwa ndụ rukwe mgbe ga-egwumalachiekwa azụ ebe isi wee bata. Ọ bụ ihe kacha mkpa mmadụ chekwa ndụ ya, maka na ọ bụ onye Chukwu na-azọ onwe ya. Ihe a anyị na-atụ anya ya bụ ekeresimesi abụghị, ama m na ọ bụ ncheta ọmụmụ onye nzọpụta anyị bụ Jizọs Kraịst, mana ọtụtụ ndị mmadụ emeela ya ka ọ ghọzie oge a na-aga akwafu ọbara, oge ihe mgbu dị iche iche na-adakwasị mmadụ Chineke kere. Ihe a wụ oge mmadụ kwesịrị ime na-ruo a na-enwe obi aṅụrị. Mmadụ a na-ekele Chineke na o chebere ya ndụ site na ọnwa mbụ n'afọ bụ nke Jenụwarị rute na ọgwụgwụ afọ bụ ọnwa Disemba. Mana ugbu a e mere ihe niile ọ dịzikwa ka ekeresimesi a kwata isi kwata agwa, mana ọ wụghị ya nwa. Chekwaa ndụ gị. Ụlọ ahụ ị rụrụ ma ịgbapere ya ma ịgbapeghị, wakpuo n'ime ya. Ọgwụ ahụhụ na iji araja ụlọ bụ ka iji gbapụ ụlọ. Ya bụrụ maka hapụgodi ya, ị nwere ike iji ụlọ ahụ Febụwarị, Disemba, ọnwa Jenụwarị, ọnọdebere ọnwa Disemba. Ị nwere ike ije Febụwarị, ọnwa abụọ n'afọ. Mgbe ahụ girigirigiri a na-eme gịnị? A na-egiri n'ọnwa ekeresimesi abịa na njedebe. Ị gara onwe gị ụlọ. Ọnụ mgbapụ ụlọ ahụ, mgbe ahụ irukwe ị ga-agbapụ ụlọ ahụ, nweghị ihe mere mmebi. Maka na ọnụ na-erighị nri taa rie ya echi, ọ ka kwa ofu nri ya ka o riri. Biko ndụ dị m mkpa, ama na ndụ nke m dị unu mkpa. Ka akwụkwọ ọzọ, ọ bụrụ na ihe iji onye ọbụla n'ime unu ji alarụ ụlọ bụ maka
ihe dịka mgbapụ ụlọ ma ihe ndị ọzọ na-awụghị kwata isi kwata agba, biko unu hapụ ụlọ ahụ. Onye ọbụla ejidere ugbu a si weta ego dị otu akpọwa aha ego, onweghị onye nọ n'ime obodo ahụ ga-atụ ego ahụ. Eleghị anya ọkwa ofu onye n'ime ha tinyere aka na mkpọchi gị, ka a kpọchiri gị ụfọdụ na-ekpe ekpere ka gịnị mee ka onye a si ebe a jewe, maka na akụ na ụba Chineke ji wee gọzie onwe ndị ọ na-afụ ụfụ. Ya mere ị ga-eji chekwa ndụ gị. Ndụ gị bụ ihe mbụ ị ga-echekwa. Maka ichekwa ndụ gị, ikwuo okwu itinye ihe n'ọnụ, ikwuo okwu iri ihe, ikwuo okwu ego gị ahụ iji wee mee ihe nke a maọbụ ihe nke ọzọ, iji wee tụọ ndụ gị mmanụ. Ọsọsọ onye dị ndụ nwere ohere dị otu ahụ. Biko dịrị m ndụ, ndụ gị dị m mkpa. Dịrị m ndụ, orukwa otu ugbu a n'afọ ọzọ anyị ga-anọkọkwa wee kwuo wee ṅụrịa na Chineke mere ka anyị dị ndụ wee hụ afọ ọhụrụ. Biko ihe awụ ọkwa m chọrọ ịma, onye ọbụla kpachabụrụ ndị ya anya. Iwu abụọ na a ga-agbapụ ụlọ ahụ. Iwu abụọ na a ga-alarịrị n'ọnwa Ekeresimesi. Ndị ọbụla chọrọ enyemaka nke i kwere nkwa na ị ga-enyere ha aka, na ihe ndị ahụ ị ga-enyere ha aka na ha dị, biko chọọ ụzọ tinyere ihe ndị ahụ dịka ego a, maka na ọtụtụ ọ bụ ofu n'ime ihe dịkasị mkpa n'ebe ndị bi n'ime obodo dị. Tinye ego ndị ahụ na ọba ego ha dịgasị iche iche ka ha ji ewere aka ha ji ewere ebe ha. Ọkọ ha m n'olu, ngwanụnụ ka emesịa na a na-eme atụọrọ ọmara mana atụọrọ ofeke ofe isi n'ọhịa. Mana ama m na unu bụ ọmara, unu ga-amarịrị, unu agaghị efe isi na maka na ọ bụghị ofeke ka unu wụ. Ka emesịa no hi ho.